Akwụkwọ Ọpụpụ isi nke 12. Jehova wee gwa Moses na Erọn okwu n'ala Ijipt sị, ọnwa nke a ga-abụrụ unu isi ọnwa niile. Ọnwa mbụ n'ime ọnwa niile nke afọ ka ọ ga-abụrụ unu. Gwanụ nzukọ niile nke Izrel okwu sị, n'ụbọchị nke 10 nke ọnwa nke a ka ha ga-enwere onwe ha, ka ha ga-ewere n'onwe ha onye ọbụla o were nwa atụrụ dịka ụlọ nna unu ha si dị, ka otu nwa atụrụ dịrị otu ụlọ. Ma ọ bụrụ na ụlọ ahụ dịkarị nta iri nwa atụrụ, ya onwe ya na onye agbata obi ya nke bi nso ụlọ ya ga-ewerekwa otu dịka ọnụọgụgụ mmadụ si dị. Onye ọbụla dịka oriri ya si dị, otu aka unu ga-agụrụ nwa atụrụ ahụ ọgụgụ. Nwa atụrụ unu nwere ga-abụ nke zuru oke, oke nke gbara otu afọ. Oke nke gbara otu afọ n'etiti atụrụ maọbụ n'etiti ewu ka unu ga-esi wepụta ya. Ọ ga-abụkwuru unu ihe ndebe ruo ụbọchị nke 14 nke ọnwa nke a. Mkpokọta niile nke nzukọ Izrel ga-egbu ya n'etiti ehihie na anyasị. Ha ga-ewere ụfọdụ n'ime ọbara ya tinyekwasị ya na awara ụzọ abụọ na n'ofere ụzọ n'ụlọ niile nke ha ga-eri ya n'ime ha. Ha ga-eri anụ ahụ ya n'abalị ahụ arụrụ n'ọkụ, ya na achịcha ekoghị eko tinyere ihe dị iche iche n'elu ilu ka ha ga-eri ya. Unu erila ihe n'ime ya na ndụ, maọbụ isi ya na mmiri ma ọlị, kama arụrụ n'ọkụ isi ya tinyere ọlụ ụkwụ ya na olu aka ya, tinyekwara ihe ime ya. Unu agaghị eme ka ihe ọbụla fọdụ site na ya ruo ụtụtụ, ma ihe fọdụ site na ya ruo ụtụtụ n'ọkụ ka unu ga-esu ya. Otu aka unu ga-eri ya, n'iji ihe okike kee n'ụkwụ unu na n'akpụkpọ ụkwụ unu n'ukwu, na mkpanaka unu n'aka unu. Unu ga-erikwa ya na ngwa ngabiga nke dịrị Jehova ka ọ bụ. M ga-agabigakwa n'ala Ijipt n'abalị ahụ tigbuo nwa ọbụla e buru ụzọ mụọ n'ala Ijipt, ma mmadụ ma anụmanụ. Ọ bụkwa n'ahụ chi niile nke Ijipt ka m ga-eme ihe niile ekpere n'ikpe. Mụ onwe m bụ Jehova. Ọbara ahụ ga-abụrụ na ihe ịrịba ama n'ahụ ụlọ niile ebe unu onwe unu nọ. Mgbe m hụrụ ọbara ahụ, m ga-agabiga unu. Ọ dịghịkwa ihe otiti ga-adị n'ahụ unu ịbụ ihe mbibi mgbe m na-etigbu ndị bi n'ala Ijipt. Ụbọchị a ga-abụrụ unu ihe ncheta. Unu ga-emekwa ya ka ọ bụrụ emume unu na-emere Jehova. N'ọgbọ niile unu ka unu ga na-eme ya ka ọ bụrụ emume site n'ụkpụrụ ebighị ebi. Ụbọchị 7 ka unu ga-eri achịcha ekoghị eko. Ọbụla n'ụbọchị mbụ ka unu ga-eme ka ihe na-eko achịcha ghara ịdị n'ụlọ niile unu. N'ihi na onye ọbụla nke na-eri achịcha koro eko site n'ụbọchị mbụ ruo ụbọchị nke 7, a ga-ebipụ mmadụ ahụ n'Izrel. N'ụbọchị mbụ mkpọkọta dị nsọ ga-adị. N'ụbọchị nke 7 mkpọkọta dị nsọ ga-adịkwara unu. Ọ dịghị ozi ọbụla a ga-eje n'ime ha, naanị ihe onye ọbụla ga-eri, naanị nke ahụ ka unu ga-eme. Unu ga-edebekwa emume achịcha ekoghị eko, n'ihi na ọ bụ n'ime otu ụbọchị a ka m meworo ka usuu niile nke ndị agha unu si n'ala Ijipt pụta. Unu ga-edebekwa ụbọchị a ruo ọgbọ niile unu site n'ụkpụrụ ebighị ebi. N'ọnwa mbụ, n'ụbọchị nke 14 nke ọnwa ahụ n'anyasị ka unu ga-eri achịcha ekoghị eko, ruo ụbọchị nke 11 nke ọnwa ahụ n'anyasị. Ụbọchị 7 ka unu na-agaghị ahụ ihe na-eko achịcha n'ụlọ niile unu, n'ihi na onye ọbụla nke na-eri achịcha koro eko, a ga-ebipụ mmadụ ahụ n'ime nzukọ Izrel, ma n'etiti ndị ọbịa ma n'etiti ndị a mụrụ n'ala. Unu agaghị eri achịcha ọbụla koro eko. N'ebe obibi unu niile ka unu ga-eri achịcha ekoghị eko. Moses wee kpọọ ndị okenye niile nke Izrel sị ha, kpụpụtanụ, chịrịkwa igwe unu atụ n'onwe unu dịka agbụrụ unu niile si dị. Gbukwaa na anụ ngabiga nke a. Unu ga-ewerekwa ụkwụ ukwu hisọp, so ya na ọbara nke dị n'ọkwa, were ya jụọ ọbara ụfọdụ nke dị n'ọkwa elu ụzọ na n'awara ụzọ abụọ. Unu onwe unu agaghị apụkwa onye ọbụla n'ọnụ ụzọ ụlọ ya ruo ụtụtụ, n'ihi na Jehova ga-agabiga iti ndị Ijipt ihe. Ma mgbe ọ hụrụ ọbara ahụ n'elu ụlọ ụzọ, n'elu ụzọ na n'elu awara ụzọ abụọ, Jehova ga-agabiga ọnụ ụzọ ahụ. Ọ gaghị ekwe onye mbibi ahụ ka ọ baa n'ụlọ unu iti unu ihe.
unu ga-edebekwa ihe a ka ọ bụrụ ụkpụrụ n'ebe ị nọ na n'ebe ụmụ gị nọ ruo mgbe ebighị ebi. Ọ ga-erukwa mgbe unu ga-aba n'ala ahụ nke Jehova ga-enye unu dịka o kwuworo, na unu ga-edebe ofufe a. Ọ ga-erukwa mgbe ụmụ unu ga-asị unu, gịnị bụ ofufe unu nwere? Na unu ga-asị, àjà ngabiga ka ọ bụ nke a na-achụrụ Jehova, onye gabigara ụlọ niile nke ụmụ Izrel n'Ijipt, mgbe o tiri ndị Ijipt ihe, o wee napụta ụlọ niile anyị. Ndị Izrel wee rube isi kpọọ isi ala. Ụmụ Izrel wee jee mee ya dịka Jehova nyere Moses na Erọn n'iwu. Otu a ka ha mere. O ruo n'etiti abalị na Jehova tigburu nwa ọbụla e buru ụzọ mụọ n'ala Ijipt site na nwa e buru ụzọ mụọrọ Fero, nke na-anọkwasị ocheeze ya, ruo nwa e buru ụzọ mụọ onye a dọtara n'agha nke nọ n'ụlọ olulu. O tigbukwara nwa anụmanụ ọbụla e buru ụzọ mụọ. Fero wee bilie n'abalị, ya onwe ya na ndị ohu ya niile na ndị Ijipt niile. Oke iti mkpu wee dị n'Ijipt, n'ihi na ọ dịghị ụlọ ebe onye nwụrụ anwụ na-adịghị. O wee kpọọ Moses na Erọn n'abalị sị, bilienụ, si n'etiti ndị m pụọ, ma unu onwe unu ma ụmụ Izrel jeekwanụ fee Jehova dịka unu kwuru. Chịrịnụ ma igwe ewu na atụrụ unu ma igwe ehi unu dịka unu kwuru, jeenụ gozikwanụ m. Ndị Ijipt wee dị ike n'ahụ ndị Izrel izipụ ha n'ala ha ngwa ngwa, n'ihi na ha sịrị, anyị niile bụ ndị nwụrụ anwụ. Ndị Izrel wee buru ụtụ ọka flọọ ha gwọrọ agwọ tupu ọ kọọ, ebe e kere ihe ha eji agwọ achịcha na uwe mgbokwasị ha tụkwasị n'ubu ha. Ụmụ Izrel mekwara dịka okwu Moses si dị. Ha wee rịọ n'aka ndị Ijipt ihe ọlaọcha na ihe ọlaedo na uwe mgbokwasị. Jehova wee nye ndị Izrel amara n'ihu ndị Ijipt. Ha wee mee ka ha rịọta ihe. Ha wee napụ ndị Ijipt ihe ha. Ụmụ Izrel wee bulie ije site na Ramases ruo Sukọt, ihe ha ka ọgụ nnu ndị ikom ọgụ ụzọ atọ na ọgụ nnu ụzọ 15 ndị ji ụkwụ eje, bụ ndị ikom na-agụghị ụmụntakịrị. Ọzọkwa, ọtụtụ ndị gwụra ọgwa soro ha rigoo, na igwe ewu na atụrụ na igwe ehi, anụ ụlọ hiri nne nke ukwuu. Ha wee were ụtụ ọka flọọ agwọrọ agwọ bụ nke ha si n'Ijipt bute, sie achịcha ekoghị eko, n'ihi na o koghị eko, n'ihi na a chụpụrụ ha n'Ijipt. Ha apụghịkwa ịnọ ọdụ. Ọzọkwa, ọ dịghị ihe iri n'ụzọ ha doziri onwe ha. Ma obibi ụmụ Izrel nke ha biri n'Ijipt dị n'afọ na ọgụ afọ na 10. O ruo n'ọgwụgwụ n'afọ na ọgụ afọ na 10 ahụ, ọ bụkwa n'otu ụbọchị ahụ ka o ruru na ụsụ niile nke ndị agha Jehova siri n'ala Ijipt pụọ. Abalị nche ka ọ bụrụ Jehova ime ka ha si n'ala Ijipt pụta. Otu abalị ahụ bụ abalị nche dịrị Jehova nke ụmụ Izrel niile nwere ruo ọgbọ niile ha. Jehova wee sị Moses na Erọn, nke a bụ ụkpụrụ ngabiga ahụ. Ọ dịghị onye ala ọzọ ga-eri ya, ma ohu ọbụla nke onye ọbụla bụ nke ejiri ego gbata. Mgbe i biworo ya ugwu, mgbe ahụ ọ ga-eri ya. Onye nnọdụ na onye goro ọrụ agaghị eri ya. N'otu ụlọ ka a ga-eri ya. Ị gaghị esi n'ụlọ wepụ ihe ọbụla n'anụ ahụ ya n'ezi. Ọ dịghịkwa ọkpụkpụ unu ga-etiji n'ime ya. Nzukọ niile nke Izrel ga-eme ya. Ma mgbe ọbịa ga-anọ n'ala gị dịka ọbịa, mgbe ọ ga-emekwara Jehova emume ngabiga, ka e bie nwoke ọbụla o nwere ugwu. Mgbe ahụ ya bịaruo nso ime ya, ọ ga-adịkwa ka onye a mụrụ n'ala, ma ọ dịghị onye ọbụla na-ebighị ugwu ga-eri ya. Otu iwu ka ha ga-enwe bụ onye a mụrụ n'ala na ọbịa nke nọ dịka ọbịa n'etiti unu. Ụmụ Izrel niile wee mee ya dịka Jehova nyere Moses na Erọn n'iwu. Otu a ka ha mere ya. O ruo n'otu ụbọchị ahụ na Jehova mere ka ụmụ Izrel si n'ala Ijipt pụta n'ụsụ niile nke ndị agha ha.